Akwụkwọ nke Job isi nke 9. Mgbe ahụ, Job zara sị, amaara m nke ọma na ọ dị otu a, n'ihi na olee otu mmadụ ga-esi bụrụ onye ezi omume ma ejiri ya tụnyere Chineke? Ọ bụrụ na ọ ga-arụrịta ụka na ya, ọ gaghị aza ya otu ihe n'ime 1,000. Ọ bụ onye maara ihe n'obi ya obi ma dị ike, onye nwere iwe megide ya ma nwee ọganihu. Ọ na-ewepụ ugwu, ha anaghị atụ egwu mgbe ọ na-akwatu ha n'iwe ya. Ọ na-ewepụ ụwa n'ọnọdụ ya, ogidi ya na-ama jijiji. Ọ na-enye anyanwụ iwu, mana ọ naghị ebili. Ọ na-emechi kpakpando dịka ihe mkpuchi. Ọ bụ naanị ya na-agbasa eluigwe ma na-eje ije n'elu oké osimiri. Ọ na-emepụta kpakpando Arcturus na Orion na Pleiades n'ugwu ndịda. Ọ na-eme ihe ukwu na ihe na-apụghị ichetu n'echiche. Ee, ihe dị ebube na-enweghị aha. Lee, mgbe ọ na-agafe n'akụkụ m, ahụghị m ya. Mgbe ọ na-agafe, anaghị m ahụ ya. Lee, mgbe ọ na-ekpe ekpere, onye ga-eme ka ọ laghachi azụ? Onye ga-asị ya, gịnị ka ị na-eme? Chineke anaghị ewepụ iwe ya. Onye kachasị ike na-enyere aka megide ya, ma ọ bụghị ya. M ga-aza ya, ma ọ bụ kedu ka m ga-esi chọta okwu m n'aka ya? N'ihi na ọ bụrụgodị na m bụ onye ezi omume, enweghị m ike ime ya. Bụ azịza. Mana m ga-arịọ arịrịọ ka ọ zaa m. Agaghị m achọpụta na ọ bụ onye ikpe m? Ọ bụrụ na m tie mkpu, ya onwe ya anụ olu m, n'ihi na ọ na-ebibi m site n'oké ifufe, ma na-emerụ m ahụ na-enweghị ike ịkpatara ya. Ọ naghị ekwe ka m kwuo ume, kama ọ na-emeju m obi ilu. Ọ bụrụ na anyị ekwuo okwu banyere ike, lee, ọ dị ike. Ọ bụrụ na anyị ekwuo okwu ikpe, onye ga-akpọbata m iji chebe m? Ọ bụrụ na m ga-eme ka onwe m bụrụ onye ezi omume, ọnụ m ga-ama m ikpe. Ọ bụrụ na m ga-ezu oke, ọ ga-ekpe m ikpe dịka onye ajọ omume. Ọ bụrụgodị na amaghị m ugbu a na nke m zuru oke, mkpụrụ obi m, ya mere, ana m akpọ ndụ m asị. Nke a bụ isiokwu. Ya mere m sịrị, ọ na-ebibi ndị ajọ omume na ndị na-adịghị asọpụrụ Chineke. Ọ bụrụ na ihe otiti na-egbu mmadụ na mberede, Chineke ọ ga-achị ọchị maka ntaramahụhụ nke onye aka ya dị ọcha? Ụwa dị n'aka ndị ajọ omume. Ọ maara ihu ndị ikpe ha, ma ọ bụrụ na ọ bụghị, ebee ka ọ nọ? Ma ọ bụ onye ka ọ bụ? Ụbọchị m agbawo ọsọ karịa osisi. Ha agbaala ọsọ, ha ahụghịkwa ihe ọma ọbụla. Ha agafeela dịka ụgbọ mmiri kachasị ọsọ, dịkwa ka udele nke na-efega ekpere. Ọ bụrụ na m sị, m ga-echefu nkwa m, kwụsị iwe m, ma kasie onwe m obi, mgbe ahụ m ga-anapụta onwe m n'ihe mgbu m niile, ebe m maara na ị gaghị ekpe m ikpe na onye aka ya dị ọcha. Ọ bụrụ na m bụ onye ajọ omume, gịnị mere m iji na-arụsi m ọrụ ike n'ụzọ a? Ọ bụrụ na m so onwe m na mmiri snow ma sachaa aka m nke ọma dịka m nwere ike, ị ga-etinye m n'olulu ahụ. Uwe m ga-emekwa ka m ghara ịdị ọcha, n'ihi na ọ bụghị nwoke dị ka m, onye nwere ike ịza ya.
Ọ bụrụ na anyị ezukọ ikpe, ọ dịghịkwa eze ukwu ọbụla nwere ike itinye aka ya n'ahụ anyị abụọ. Ya nara m mkpara ya, ka egwu ya ghara iju m anya. Mgbe ahụ, m ga-ekwu okwu. Agaghị m atụ ya egwu, mana n'ihi na abụghị m, ma m ga-eguzosi ike.